mmadụ 20 na ọkara wakporo ụlọ ọrụ akụ nke nọ na Kogi steeti. Ụlọ ọrụ akụ nke gụnyere ụlọ ọrụ akụ nke ndị Zenith, UBA na First. Ndị ohi a zuru ohi a ihe karịrị 1 awa na ọkara ma gbuo ihe ruru mmadụ 5. Dịka onye nta akụkọ ndị Leadership News kọwara, ndị a ji ụgbọala 3 na ọgbatumtum ma zuo ohi a. Ha buru ụzọ jee n'ụlọ uwe ojii ndị nọ n'ụzọ tupu ha na-eme mwakpo a n'ụlọ akụ a. A na-ekwu okwu otu enweghị nchekwa shiji n'obodo a yana dịka na awụ mmiri n'okwute. Otu ndị a ga-esi nwee obi ike na-atụghị ụjọ ọbụla wakpo ụlọ uwe ojii ma zuo ohi ka na-eju m anya. Ndị na-achị anyị enwekwana ihe ha chọrọ ime maka ya. Akwa na nso nso a ka nke mere na Akuje ka mechapụrụ. Ndị na-achị anyị enwekwana ihe ha chọrọ ime maka ya. Akwa ya mere ka ọ dị ugbu a onye na-akwado ikike bụ Mr. Femi Falana San adọpụtala onye isi ala anyị bụ Muhammadu Buhari